Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu ọzọ n'ụbọchị tata bụ nkwọ ikuku n'ala Igbo. Ana m agọ na-asị ka nkwọ ikuku kwọtara unu ihe ọma, kwọtara unu ọganiru, kwọtara unu ịdị mma, kwọtara unu ịdị n'otu. N'ikpeazụ ka ọ kwọtara unu obi nwanne na ịghọta ihe nke na-eme n'ala Igbo, ka anyị ncha niile gbakọ aka ọnụ mara ha ga-eme ka obodo anyị bụ ala Igbo Biafra ka ọ dị mma. Ọ kakwa mụ abụ ọka akụkọ Maazị Ugwu Okechukwu Obinwanne ndị Igbo. Ana m ewetara unu oziọma nke Chineke na Obinwannem News. Gee ntị ka ị nụrụ akụkọ nke anyị jiri wee bịa n'ụbọchị tata. Ndị ọma na-ege m ntị, gee ntị ka ị nụrụ akụkọ nke anyị jiri bịa n'ụbọchị tata. Nwa amadi nke a na-akpọ Deji Adeyanju ekwuona sị na aka ndị SSS dị na ife nke mere ya n'oge gara aga mgbe ha mere ngagharị iwe maka ịgbapụta nwanne ha nwoke nke a na-akpọ Omoshewele, na ọnya kpatara ya bụ ndị nke ngagharị iwe ezitere site n'aka nke Muhammad Buhari bụ nke anyị na-akpọ Jubilee. Ọ sịrị na ọ bụ aka ndị SSS bịa kpatara ndị nke a ji wee menwuo ihe ha mere, na-agwakwa ndị Naịjirịa na ndị niile bụ ndị ka na-ekweta n'otu Naịjirịa ka unu kpachapụ anya maka na agwọ nọ n'akịrịka n'ala Naịjirịa. Na anyanwa bụ Deji na agwọ ya na ife dị ona ga-eme ya na anyanwa ma kwete, mana ka o si mee n'anya na ihe mgbanwe na ihe ntụgharị uche nọ n'ime ihe eri oge ọ nọ n'ụlọ ọgwụ n'ala India. Nke a bụ akụkọ ọzọ dịkwa n'obi anyị n'ụbọchị tata. Anyị awụchiena n'ala na-akpọ Yaba, Lagos, ebe mpịtị piri gbasara ụmụnne anyị nke na-azụ ahịa n'okirika line na Yaba. Dịka anyị si wee gbaa ụmụnne anyị ajụjụ ọnụ, ha kwukwara na ihe mere ebe ahụ jọgburu ude na-esugbuo nkakwụ. Ha na-akọwakwa na ọ bụrụ ihe a ga-eji anya wee fụ ma were ntị wee nụọ, maka na ọtụtụ akụ nara n'iyi maka ya bụ njem ndị kọstọm na ndị amị jere jeso ndị ụmụnne anyị na-azụ ahịa n'okirika line. Ọ sịkwa na ya marọ ihe kpatara ndị gọvanọ anyị ma ndị ọtụtụ ndị isi anyị ji gbaa nkịtị a na-eme ndị Igbo ife a na-eme ha na mkparaba ụwa Naịjirịa. Ọ na-akpọtụkwa ndị niile abụ ndị nke na-agbagharịnụ ka na-asị na ọ ga-adịrị ndị wọ Naịjirịa mma ka ha wepụ aka enwe n'ofe bifo ọwa aka mmadụ, maka na ife ndị Igbo na-eluzu na ala Naịjirịa abụrụgokwa ihe nke na-agba anya mmiri, na ha ma nọkwara na mmiri ncha baa ha anya. Walking around because they have no hope. They have no hope. They have no hope. I started looking at them. I started questioning and asking them what I mean, the custom. I found out all the customs are here are not hearing Igbo. They are not hearing Yoruba. These are Fulani. These are Boko Haram. These are soldiers. These are Boko Haram custom. These are Boko Haram soldiers. They come down here and we have called Al-Hausa, that's the state. The state says they are not aware of it. We call custom goals and what do you call it? Al-Hausa Lagos. They say they are not aware of it. So what we are talking now is that, is it how we are going to be one Nigeria? That's the question. They have what we are losing now, what we are losing now is over 2 to 5 billion naira. Is what we are losing. And I hear that if they break your shop, they even carry your bosses where money is. Yes, they carry your safe where your money is. They will carry your safe. They will carry your safe. They are not only seizing the goods, they will carry your safe. You understand? They'll carry yourself. And nobody, you know, they came very late yesterday evening when people have closed their market. So I'm just telling the whole world to see what we are talking about, what they are doing us. As you see me, look at me, I'm crying because of what they're doing to my people. So I'm crying. I want the whole world to come and assist us. We have suffered in this country. We have suffered in the zoo. We have suffered. We have suffered. Look at their brothers. Their brothers are fooling here. Their brothers are taking over the area. So that's what I'm saying, sir. Please, the whole world should listen to us. The whole world should. Yes, sir.
Thank you. They are lying on top of their goose where the zoo Fulani sit, and they are lying it. They are securing it for the truck to come before they will pack it. And the worst of it, when they pack all these things, they transfer it to the north and sell it in cheaper price. Then they take it back to the south. The shoe that I sell, the shoe that they sell 7,000, they will come down here and sell it 1,500, 1,000. They will dash them. I hear that last time they went to Oshodi, they packed bags of rice. They went to north and started selling the rice at the age of 4,000, 5,000 in the north. Then now we are buying rice 25,000, 28,000, 30,000 in Lagos State. What are we talking about? What are we talking about? Okay. So that is what is going on. So I want the whole world to know what's going on. Okay, thank you very much. Thank you. Thank you. Thank you. Akụkọ ọzọ dịkwa n'obi anyị n'ụbọchị tata bụ na nwanne anyị nwoke nke a na-akpọ Maazị Simeon Ekpa ekwuona sị na ọ na-akpazi ndị Igbo niile bụ ndị kpatara akụ ka ha neru anya n'ụlọ ma mekwa ife ha kwesịrị ime maka na ọchịchị ndị gọọmenti etinyego ndị nna anyị na ndị nna anyị na ụwa anya mmiri mana asị na ka anya nwana onwe ya na-echeta ndị bụ ndị nne anyị di ya hapụrụ wee n'ebe obodo afụdobe ụbọchị ekeresimesi ọbụla iji wee gbaziere ha ọnụ ma nyekwa ha nke ha ga-eji wee na-edozi onwe ha ma na-edozikwa ụmụ ha nke ndị ha rapụrụ wee naba. Ọ na-agbazikwa ndị Igbo niile ọnụ si na ugbu a bụ oge anyị cha niile ga-abịakọ ọnụ ma mee ife anyị kwesịrị ime dịka ụmụnne n'ala anyị bụ Biafra. The women you are watching now are widows from my clan, and this is how I celebrate them. They are my mother, and I don't call them less privileged. I call them victims of this Fulani-controlled government. They are victims of this unfortunate contraption called Nigeria. They are victims of bad governance. They are victims of no health care. They are victims of no road. They are victims of no good policy. They are victims of no presence of governance. They are victims of everything you can think of. They are victims of lack of social amenities. They are victims of lack of social welfare. They are victims of anything you can think of. And the government subjected them to this unfortunate condition, and they are victims. They lost their husband, most of them because of lack of medical care, most of them because of insurgents, most of them because of insecurity, most of them because of a lot of crime that ordinarily should have been prevented. So these people, I call them my mothers. They are all my mothers. All these widows are all my mothers. And every year I have to do something, clothes like this, as little as I can, and to show them love and share this love and show them that God still liveth. And as long as God liveth, there is always opportunity and there is always reason to be happy. And the Biafra restoration will put an end to this kind of unfortunate incidences and this kind of victims. Biafra will address all this kind of social issues that is lacking in Nigeria. The Biafra Republic will put an end to this. You don't have no reason to be seen as less privileged. We will make Biafra Republic to be different. There is nothing like less privilege. There is nothing that is going to be like less privilege in Biafra land, unlike what we have in Nigeria today.
Thank you. Thank you for watching. This is just to motivate other people to do something in their clan. It is nothing else. The purpose of this video is to motivate you so you can touch the lives of widows in your clan. Thank you. Akụkọ ọzọ dị na obi anyị n'ụbọchị tata bụ enwere nwanne anyị nwanyị nke a na-akpọ Lolo Mariam Shehu. O kwuo na-asị na ọ bụ gịnị kpatara ndị mmadụ nọ n'akụkụ ya ji wee na-afụ ya ka ajọ nwanyị. Ọ bụ maka na ya nwa na-akwado ala nna ya bụ Biafra. Ọ na-arụtụkwa aka sị ọ bụ ihe ọjọọ na mmadụ na-akwado nke bụ nke ya. Ọ bụ ihe ọjọọ na mmadụ na-ekpe ekpere ka ala nne ya na ala nna ya dịkwa mma ọzọ. Ọ bụ ihe ọjọọ na mmadụ na-ekwu eziokwu iji wee kwugide ndị ajọ mmadụ. Ọ na-asịkwa ndị ahụ bụ ndị nọ n'akụkụ ya bụ ndị na-achọghọ ọganiru ndị Biafra ma ọ bụ ndị nne ha bụ ala Igbo. Ọ na-agwakwa ha sị ha na ọ bụrụ na ha sikwa otu a wee mere gaba na ha ma na-emekọkwa. Ọ na-arụtụkwara ndị ọzọ niile bụ ndị nọ n'akụkụ ya wee na-asị ya gbasie n'ike, jisie n'ike na ihe ọbụla Chukwu nyere anyị n'oge ruo anyị aka, na ọ bụ na aka Chukwu dị na Biafra ọ ga-abịarịrị. Akụkọ ọzọ dịkwa na obi anyị n'ụbọchị tata bụ na ọzọ tụkwa na kpọtụọ na ala a na-akpọ Timber Market na Asaba. A na-akọwakwara anyị na ọkụ jidekwara ebe ahụ wee sụọ sụkụtụ, na-agwakwa ụmụnne anyị bụ ndị Igbo ndị Biafra ebe ọbụla unu nọ ka anyị kụnienu, maka na ihe a na-emezi na ha aghọtaghọzi ya, na amaghọzi onye o si n'aka abịa, na ọtụtụ ihe dị iche iche ga-abụ mee ụmụ Igbo n'ebe ha na-azụ afịa ma ebe ha na-eme ihe dị agha ga-enyere ndụ aka. Enweghị ihe dị ka ndị gọvanọ na-etinye ọnụ, enweghị ihe dị ka ndị ụka na-etinye ọnụ, enweghị ihe dị ka ndị ọdịnala na-etinye ọnụ. A na-ajụzi ọ bụ gịnị mere ife dị otu a ji eme anyị n'otu Naijiria. Akụkọ ọzọ dịkwa n'obi anyị n'ụbọchị tata bụ Olusegun Obasanjo nke chịburu ọchịchị Naijiria n'oge gara aga ekwuo na-asị na ije na akụkọ ihe gbasara obodo na Afrịka na ndị ga-akpọ ma ndị ga-amara nke na-eme ihe pụrụ iche bụ ndị Igbo, na a ga-akwanyere ndị Igbo ugwu
na ndị Igbo nwere onyinye nke Chineke nyere ha agaghị anapụ anapụ, ma na-asịkwa ka eleba ihe dị na ihe ndị Igbo anya, mara ihe ha na-ebe, maka na ebe nwata na-ebe akwa atụ aka na nne ya nọrọ ya, nne ya ga-anọrịrị ya. Ndị ọma na-ege anyị ntị, anyị ekene unu. Otu a ka ọ ha anyị n'ọnụ n'ụtụtụ ọma. Anyị na-asị anyị na-ekene onye ọbụla bụ nwafọ Igbo n'ebe ọbụla ị nọ na mkparaba ụwa dị iche iche. Anyị na-ayọ gị ka ịkụlite dịka nwafọ Igbo, ka anyị mara ife anyị ga-eme ka anyị zọpụta ala anyị. Ọkwa na anyị ụkọwa mmiri ọnụ ọgba ụfụfụ. Nye aka na-agbasara anyị ihe onyonyo a ka o jeta aka ka ụmụaka Igbo niile, ndị nne, ndị nna, ka ha wee fụkwa ife nke anyị na-eme, ka ha wee mara na agwọ nọ n'akịrịka n'ala Igbo, ka anyị cha niile bata na 2020 a, ka anyị dozie ebe anyị ma si n'ime otu Naijiria pụọ. Anyị na-ekene unu wee na-asị ọkakwa mụ abụ Maazị Ugwu Okechukwu, Obinwannem ndị Igbo. Ana m ebutere unu akụkọ nke ụwa ka ọ ha n'uju n'obi Obinwannem News. Ndewonu ndị Igbo ọma na-ege anyị ntị, anyị ekene unu. Otu a ka ọ ha anyị n'ọnụ n'ụtụtụ ọma. Anyị na-asị anyị na-ekene onye ọbụla bụ nwafọ Igbo n'ebe ọbụla ị nọ na mkparaba ụwa dị iche iche. Anyị na-ayọ gị ka ịkụlite dịka nwafọ Igbo, ka anyị mara ife anyị ga-eme ka anyị zọpụta ala anyị. Ọkwa na anyị ụkọwa mmiri ọnụ ọgba ụfụfụ. Nye aka na-agbasara anyị ihe onyonyo a ka o jeta aka ka ụmụaka Igbo niile, ndị nne, ndị nna, ka ha wee fụkwa ife nke anyị na-eme, ka ha wee mara na agwọ nọ n'akịrịka n'ala Igbo, ka anyị cha niile bata na 2020 a, ka anyị dozie ebe anyị ma si n'ime otu Naijiria pụọ. Anyị na-ekene unu wee na-asị ọkakwa mụ abụ Maazị Ugwu Okechukwu, Obinwannem ndị Igbo. Ana m ebutere unu akụkọ nke ụwa ka ọ ha n'uju n'obi Obinwannem News. Ndewonu.